N'ezie n'ezie Igbo niile bụ otu n'ụwa niile. Egwu a ka anyị ji nabata gị n'ụbọchị taa bụ Fraịde, ahịa eke n'aha onye nwe ụwa niile. Eji m n'aka na ị rahụrụ ọfụma. Ekpere anyị n'isi gị n'ụbọchị taa bụ na ị ga-azụzụ karịa ka ị zụrụ n'ụbọchị ndị ọzọ. Dịka izu a na-abịa na njedebe, ngọzi niile nke ị na-nwetaghị n'izu gara aga ga-eru gị aka n'ụbọchị taa. Ka wee ekpere anyị. Otu a ka anyị si nabata gị n'oge anyị na gị ji anọkọrịta ekwu nke na-eme n'obodo anyị, ọkachasị n'ihe gbasara Igbo. Ọ bụ na Igbo Dream Television, anyị na-eti n'aha ịchafụ. Ọ bụ Nwaada Chinyere Excel, ofu onye ji Igbo ekwu okwu, akpa nkata eme nganga. N'ụbọchị taa anyị bịara ka anyị na gị nọkọrọ ya. N'ezie, Igbo amaka, nri anyị amaka, asụsụ anyị, ihe niile banyere Igbo dị ụtọ. Na-atụfughị oge ọnụ, e nwere obere ihe nkiri m chọrọ ka mụ na ụnụ kirie. Ka anyị sigodo n'ụzọ dị ụtọ tụlee uche, wee kenekwa anụ chi okike na o mere anyị bụrụ ọpụrụ iche. Nekene nni nwata nwaanyị ya niile, nekene ya. Eji m n'aka na ụnụ hụrụ ya bụ nri, mara ihe ọ bụ. Gwakena anyị n'okpuru ihe onyonyo a iritugo dị na ya. Ọ bụrụ na iritugo, gwakena anyị ka o si atọ. Ndị obodo ụnụ a na-eri ụdị nri a? Ya bụ ihe a nkiri a bụ ihe anyị chọrọ ka anyị na gị na-elekere n'ụbọchị taa. Efu n'ezie n'ezie na Igbo amaka. Ma nri Igbo, ma asụsụ Igbo, ma omenala Igbo mara ezigbo mma nke ukwuu. Kedu ihe mere na ịma nkwalite ya bụ asụsụ Igbo? Kedu ihe mere na ịma nkwalite omenala gị? Ebe nwata nwaanyị a nwere ike iwere nne ya tinye n'onyonyo ka ụwa hụrụ ya. Kedu ihe nke anyị ji asọ anyị oyi? Kedu ihe o ji eme anyị ihere? Ka anyị kwalite n'Igbo, maka na Igbo amaka. Ihe niile banyere anyị bụ ihe ụtọ. Ọ bụ ihe ekwesịrị iji wee na-eme nganga n'anya isi, maka na n'ezie n'ezie onwe ya atụmọlị. Ọ bụ ebe a ka anyị wetara nnọkọ anyị na gị n'ụbọchị taa na njedebe, maka na oge adịrọ. Ka anyị ga-achọta ihe a ga-eji wee nọ izu fọrọ afọ, ka izu a mara anyị mma. Igbo Dream Television na-asị gị na ahịa gị ga-aga nke ọma. Nwaada Chinyere Excel sị gị jisie ike na ị ga-azụta zụkarịa. Igbo maka.